ọhaneze ndị m ji eme ọnụ anyị agbanwebeghị. Ọ ka bụkwa n'isi mbido telivishọn ebe anyị si ewetara unu ya bụ gịnị oge Amara dịka anyị kpọrọ gị mkpa na ọ bụrụ na anyị gbarịcha ya bụ egwu na ngalaghachite azụ. Ekwenyere m ka na ahụkwa iletụkwa anya gị hụkwa ka m na-eme isi m ma ọ bụ ahụ m emegharị ya mata n'eziokwu ya bụ egwu mere ndaba nnọọ. O nke bụ eziokwu bụ na ṅaa m ntị, onye asịrị jide nke o ji mata na nke iji dị mma. Ọ bụ ezi mgbe ụfọdụ m na-ada ekwu ya, asị gị jide nke iji mata onye na-asị gị jide nke ahụ iji ma ọ bụ onye ọma gị. Maka onye iro gị nwere ike hụ nke iji ya bụrụ na ọ dị njọ ya asị gị jisie ya ike, ọ chọọ gị ndụ. Onye iro gị nwekwara ike hụ nke ọma iji ya asị gị hapụ ya lebakwa anya mara onye na-asị gị nke iji jisie ya ike. Maka onye asịrị jide nke o ji mere gịnị dị mma. Dịka anyị gwara gị isiokwu anyị, ire gị bụ gịnị? Ndụ gị. Otu ire anyị jiri bụ ndụ anyị bụ nke a. Ṅaa m ntị, ọtụtụ na-agabiga ihe ngabiga, ihe mgbu ha na-agabiga taa. Ha chee ma onwe onye kere ha, ha chee ma ọ bụ onye iro ha detere ha ọnọdụ ahụ, ha chee ma o nwere ebe a gara aga mee gịnị ga lichie ha. Ngwa nọrọkwala ọdị jụọ onwe gị ajụjụ a, ị jụla ma ọ bụ gị jiri aka gị mee gịnị kechie onwe gị. Ọtụtụ anyị nweta ebe ọnụ anyị na-agba ya na-agba ka ụkpaka parapata, ọ na-ekwu ya na-ekwupụ ọzọ. Ire gị ịdịghị ejikọ ya ejikọ. Akwụkwọ nsọ si na onye ma ihe na-eme gịnị na-ejikọlata ire ya. Ị na-ejikọlata ire gị. Ọ n'ihuru okwu ka ikwupụ ya, ịjụọ ha sị I'm bold, I have to say it. Nke ahụ abụghị boldness. Ọ bụrụ ofu onye ya sị kamata m na-ekwu nke m, kamata m ga-atụ asị m ekwuo nke m na-amaghị nke na-amaghị ya na-asị ka ihe ọ bụ ofu ihe. Ị hụrụ ire? Ndụ dị ya, ire ọnwụ dị ya. Gịnị ka iji ire nke gị eme? Ọ bụrụ na ndụ dị n'ire, họrọ ya bụ ndụ, uwe nke na-enye ndụ. Dịka m kwuru na ụfọdụ ekeela onwe ha, ụfọdụ anyị nweta onwe ha n'ime ụgbọala nke ezumezu general bus. Ọ baa, ọ ga-ekwugide si ebe ahụ ọ bara ụgbọala ahụ ruo ebe ọ na-aga. Ihe ọ na-ekwukwanụ amaghị m. O nwere ofu ụbọchị m bara ụgbọala, bịa hụ ka nwaanyị tụtụrụ nwaanyị ibe ya ezinụlọ ya na-agba parapata. Ọ maghị mgbe ejiri bufee ya ebe ọ na-aga, ka o jiziri gwa kọndọktọ ndị na-anaka ego jụ, unu na-akpọkwa di aha bọs stọp. Ọ sị ya nọrọ ebe ahụ kwụgbuo onwe gị ijiri nwaanyị ibe gị na-adọrị ya. Chineke akwụọla n'ụgwọ nke taa, ọkwa ebufeela gị ebe ị na-aga, isikwa ebe a ga ebe akwụ ụgbọ ọzọ laghachi. Ọ bụrụ na o jidere ire ya aka kemgbe ọ bara ụgbọala ahụ, ọ ga-arịta ebe ahụ na-aga, aga ebufe ya. Nke ahụ bụrụkwa ihe dịkwa, bụrụkwa ihe kwesịrị ka eme gịnị ka tụlee ya ma chee echiche n'ime ya. Ire gị, ọtụtụ anyị edurula ndị mmadụ baa ụlọ ọgwụ. Ị na-akọ mmadụ ọnụ n'onwe gị nka, ọ bụghị bụ chi kere ya. Kwa n'ire gị nka ka Chineke kwanyere gị ugwu. Kwa ire gị nka ka ị nweta ihe ire na-enye. Gịnị ga-eme gị gaghị akwa ire gị nka? Ịmata na ndụ ụfọdụ, m sịrị gị na ụfọdụ ejirila aka ha kee onwe ha tinye n'ime ili. Ebe ụfọdụ jikwara n'aka ha kee onwe ha ire ha tinye n'ime igbe a na-echechi ụbọchị a ga-eti gị n'ala. Gị chee ma onwe onye kere gị. Ọ dịghị onye kere gị. Hapụ ụdị ndụ ahụ. Ire gị ọ bụ ndụ gị, ma ọ bụrụ na ọ ga-ekwe gị mata. Ihe jiri nye gị ire a bụ ka ijiri ya kwuo eziokwu, bie ndụ kwesịrị gị na ngọzi. Ihe a bụ nke ị ga-eme. Nke bụ eziokwu bụ na ire na-enye ihe kwesịrị ka onye. Ire bụ ngọzi. Ọ bụghị ụdị ihe a unu ji ire eme. Chọọ a na-ekwu. Nke bụ eziokwu bụ na amaghị m otu m ga-esi deta ọnụ kwuo ya, gị mara na eziokwu na ire gị na ọ bara uru karịa nke ahụ iji ya eme. Abụ m onye oke kwuru ekwu, kama nke ọbụla m nụrụ ntị m na-agbakasị m ana m ekwupụ ya ekwupụ. Ọ bụghịkwana m maka ikwu okwu ụta m nọ, ọ na-ara m ahụ, anaghị m achọ ya. Ọ bụrụ na anyị ga-agbarịcha ya bụ egwu laghachite azụ anyị aga nke agba ikpete mazụ ya ka ịmata n'eziokwu na ire na o nwere uru ire bara.